na-ekele ụnụ ndị ọrụ ha bụ ịkwalite asụsụ na omenala Igbo. Onye nna n'onu ya bụ Oriakụ Chimamkpam, ada dị ọra mma. Biko na-esonyere na anyị na YouTube, sọskraịbụ ọrụ na anyị biko ka unu wee na-enweta ozi anyị. Gakwa na Facebook na kọmentị na like na-ekesana ya ka ndị niile asụsụ na omenala Igbo dị mma na-enweta ozi anyị. Ihe anyị ji bịa taa bụ ka esi azụlite ụmụaka n'oge gboo na n'oge ugbu a, na ihe dị iche na ha abụọ. N'ala Igbo, ndị nne na nna na-agba mbọ na-azụlite ụmụaka ha n'ụzọ dị mma, dịka irubere ndị okenye isi, ịsọpụrụ ndị okenye, ịga ozi dị iche iche na ikele ndị mmadụ, ọkachasị ndị tọrọ ha atọ. Ndị Igbo n'oge gboo na-agba mbọ edu nwatakịrị ahụ mgbe o pere mpe, na-aga n'iru arụsị, ịkụziri ha ekpemekpe na ofufe ha, omenala ha. Ha na-akụzi nwatakịrị maka azụmahịa, ọrụ ugbo na ịrụsi ọrụ ugbo ike, ịkụ azụ, ite nkwụ, ịkpụ ụzụ, ịkpa nkata, ute na ihe dị iche iche a na-akpa akpa, ịzụ ụmụ anụmanụ dị iche iche dịka atụrụ, ewu, ehi, ọkụkọ. Otu a ka esi azụ nwatakịrị n'oge gboo, maka na onweghị ihe dịka ụlọ akwụkwọ n'oge ahụ. N'oge ahụ, irube isi kacha. Ha na-erube isi, na-ekene mmadụ, na-asọpụrụ ndị okenye, na-aga ozi dị iche iche. N'oge ugbu a, ndị nne na nna ka na-agbakwa mbọ tinyere ndị nkụzi. Ha na-ebido n'oge na-eduga nwatakịrị n'ụlọ ụka. N'oge gboo bụ arụsị, mana nke a bụzi n'ụlọ ụka. A na-azụlite nwatakịrị ka esi ekpere Chukwu n'ụlọ ụka site n'ịga n'ụlọ ụka. Ha na-edugakwa nwatakịrị n'ụlọ akwụkwọ. A na-akụzikwere ya ka esi erube isi. Ndị nne na nna na-akụzi ka esi erube isi. Onye nkụzi enyekwa aka na-akụzi ka esi erube isi, ka esi aga ozi dị iche iche, ka esi asọpụrụ okenye. Ụdị ya ka a na-akụzi. Abịazie n'ọrụ, a na-akụzi nwatakịrị ga-amụ. O nwere ike onye aha bụrụ ịbụ onye nkụzi, ịbụ dibịa oyibo, ịbụ onye ọkaiwu maọbụ onye ọkaikpe, ịbụ onye nta akụkọ, ịbụ onye uwe ojii maọbụ ịbụ injinia. Ọ dịcha ọrụ dị iche iche a na-amụkwa n'oge ugbu a. N'ezie n'anya, kedu nke ka mma na ka esi azụlite nwatakịrị n'oge gboo na n'oge ugbu a? Abịakwa n'uche m, ewepụ ihe gbasara agụmakwụkwọ, m ga-asịkwa na ndị mgbe ochie ka mma karịa n'oge ugbu a. Kedu ihe m ji kwuru ihe dị otu a? N'anya, abịa n'oge ugbu a kịta, ụmụntakịrị adịghị erubezi isi. Ha adịghị erubere ndị okenye isi. Ịfụ nwatakịrị na-agwa ya okwu, ọ na-ene gị anya ka azụ, ọma nsọpụdịrị gị. Ụmụntakịrị adịghị ekene mmadụ, ọma nsọpụdịrị gị. Ụmụntakịrị adịghị ekene mmadụ. Ịgafe nwatakịrị gafere, ọ gafere gị. Mana n'oge gboo, ihe eji bara ndị Igbo bụ na ha na-ekene ekene. Ndị Igbo na-asọpụrụ mmadụ. Ndị Igbo na-aga ozi. Ịfụ nwatakịrị zie ya ozi, ọ ga-arụ gị. Mana oge ugbu a ọ dịrọzi otu ahụ. Nne na nna ga na-ezi nwatakịrị ozi, ọ sị gị na o nwee ebe ọ na-apụ, ọ pụwakwa. Ka anyị wepụgodi maka ihe ọjọọ na-eme n'obodo a, na o nwere ike onye ịpụọ n'iro ezie gị, ọ bụrụ ndị chọrọ ịzụ nwatakịrị. Mana n'ezinụlọ, ị ga-afụ nne na nna na-agwa nwatakịrị okwu, nwatakịrị a na-agwa nne ya okwu. Mana oge gboo ọ dịrị otu ahụ. N'oge gboo, o nwere ihe dị ka nwa gị na ị na-agwa nwa gị ga-eme ihe ọjụ na ọma mme ya. Ọ na-afịa arụ tupu ị nweta ihe dị otu a. Ịrụsi ọrụ ike, ụmụntakịrị ada arụsizi ọrụ ike. Onye ahụ bịa ọ nọrọ nnọọ na-eche ka ọ bụrụ ihe nna ya ka ọ ga-eketa. Mana n'oge gboo, nwatakịrị ọbụla na-arụsi ọrụ ike. A ga-azụrịrị gị n'ofu ihe nke ga-eme na ibiri gị na ezinụlọ gị biri, ị nwee ike ịzụ ha nri. Mana ihe m ga-eme bụ na m ga-ahapụ ụlọ ebe a. Onye ọbụla gaa na comment section anyị tinyere m nke ka mma. M nwee kwugo nke ka mma, gị nwa dekwo nke ka mma, ijiri kwe gịnị ihe dị iche iche na ihe wee sọpọtụ ihe ị na-ekwu. Ị na-ede, ịchọkwa ihe ị ga-eji wee mee ya ka ọ dị mma. Daalụ. Anyị ka bụkwa ndị Igbo Class Word na-esonye nna anyị. Aka m bụkwa Oriakụ